Don. Do. As mo hu mwana n'onu. Ma nwoke ma nwaanyị na n'onu. Ya dị nwoke na mma dịrị nwaanyị na mma. Ya ka a na-akpọ ekwu-ekwe du asịasị n'ọhịa nke o kwuru. Ka onye nwe ọgwụ ọkwuru n'ọhịa ya emere ya. Ndị niile afọ ha nọ ebe a. Ha sị nọ nke o kwuru bụ ihe ya emenụ. Ozugbo isi egbu n'oge. Igbu oge nọ njọ ka ọ bụ. Ọ du asịasị n'ọhịa o kwuru bụ ihe ya emenụ. Du asịasị n'ọhịa o kwuru bụ ihe ya emenụ. Nwoke ahụ egbochi nwaanyị ahụ egbochi. Wasị ngido n'aka abụọ ka ọkpago. Ka ọkpa eji awaka ọgwụ. Wasị ụmụ abịa ire ma ga ama na nsọ. Na anụ ebe ka a na-elu ebe nsepụ anya dị n'ime ya ndụ. So nje jere ebe ọgwụ a, anyị nwe ọgwụ unu nwe ohere. Anyị nwe ọchịchị unu nwe ohere. Ma nwoke ma nwaanyị sị na ọya adị ire. Anyị sị bụ mmụọ jeje gbachie ya mkpụrụ obi. N'ọya anyị kwuru. Na-asị na ọya adịrị ya na mma. Anyị sị na ọya adịrị ya na mma. Jejere ebe ọgwụ. Jejere ebe ọgwụ. N'ọya abịa ya kwuru. Jere ọgwụ. Bịa ka ịrụ ọgwụ. Bịa ka ịrụ ọgwụ. Ọgwụ dị ire sị mụ na dibịa gwọrịa. Ọgwụ dị ire sị mụ na dibịa gwọrịa nje je erebe ọgwụ. Ọgwụ dị ire sị mụ na dibịa gwọrịa nje je erebe ọgwụ na mmụọ mmanụ mmadụ. Je je erebe ya bụ ọgwụ na ya bụ ọgwụ ka anyị wakere. Ya bụ ọgwụ ka anyị na-awake. Ozugbo. Ya bụ ọgwụ ka anyị na-awake. Mmụọ na-eje ọgwụ a mgba. Jebenu. Ozugbo si egbukwu n'oge. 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 Ọgwụ dị ire ka ụnụ na-afụ. Si ọgwụ dị ire si mụ na dibịa gwọrịa nụ. Si echi nweta anyị n'akara ekwentị kpọọ anyị na 081 67 33 86 35. Echi nweta anyị n'akara ekwentị kpọọ anyị na 081 67 33 86 35. Ya gazi ọgazi. Ozugbo. Ọgazi ihu na azụ. Nkuku a na-eke agwa ya dịrị ya na mma. Ọgazigwuna. Si na nkuku a na-eke agwa. Si ya dịrị ya na mma. Ozugbo. Si n'ihe ike a na-eme ọbọgwụ ihe ike a ya eme onye nwekwa ọgwụ a. Ihe ike a na-eme ọbọgwụ ihe ike a ya